Anyị apụtawa ụla. Chukwu Okike Abịama alịbakwana gị na mmadụ pụtalị mma ụwa pụtalị mmụọ, mmụọ pụtalị ụwa pụtalị mmadụ, maka na ọkwa na mmadụ ya agọ mmụọ, mmụọ ya emere mmadụ ife ọyọrọ ya. A sị na evi na-ewere ọdụdụ bụ chi ya na-achụli ya ijiji. Ebe gwugwue m unu, a sị m unu biko gbata ọsọ na chi evoruwo. Ọ na-abụchi ụtụtụ vore na ọkụkọ ewedi. Alịba m na ele eji alị ya talị mmanụ. Onye kwuwe nya kuwe ibie, onye kwuwe ya kuwe na nwanne. Mụ na ụmụnne m ezukogo, mụ na ụmụnne m ezukogo. A sị na ọ na-abụ ezu ụkarị lida na totuo ngịga. Ana m ayọ unu ahịa n'ụbọchị taata anụnwa bụ abịa oye, ka nna ya unu ahịa ife ọma kwesịrị imere anyị. Ovu dị n'elu ka unu setuo onye na ovu dị n'ime ala, ka unu menye ka o puo ome. Ovu dị na mmiri, ka unu menye ka o sele elu. Ovu dị n'aka nwoke maọbụ aka nwaanyị.